Igbo ndị ọma na-ege anyị ntị, ekenekwa m. Aha m bụ Nwada Uju Grace Okonkwo. Udo dịla onye ọbụla n'ebe unu nọ na mpaghara ụwa dị iche iche wee na-ege ntị maka ozi a dị oke mkpa nke anyị bịa ka anyị zie ndị Igbo. Ozi a na-agara ndị isi ụka niile, ndị isi ụlọ akwụkwọ, ndị isi ọchịchị na ndị isi afịa na ndị isi ọchịchị dị iche iche, ndị oyibo na-akpọ cities, and even ndị isi ezinụlọ, maka na okwu abụ ọkpụkpọ oku ndị Igbo niile. Ebe m ga-alụtụ aka bụ n'ebe ezinụlọ nọ. Ọ bụrụ na anyị chọọ ka anyị mata otu obodo si adị mma, obodo na-adị mma site n'ezinụlọ. Ezinụlọ dị mma, obodo adị mma. So ozi m na-agara ezinụlọ, ndị nne, ndị nna. Chineke na-akpọ ndị Igbo oku ka anyị chịkọọ ezinụlọ anyị. O wee sị m gwa ndị Igbo ka anyị malite n'ezinụlọ. So ozi a bụ ozi Chineke chọrọ iji wee chịkọta nzukọ ya n'elu ụwa niile, mana ndị Igbo bụ ndị mbụ Chukwu chọrọ iji wee bupụta egwu a ndị oyibo na-akpọ vision. And kedu ife Chukwu na-ekwu? N'ezinụlọ niile ga-abịakwute ya bụ Chineke n'ime oge a wee chọọ ilu Chineke. Why? Because na oke mmiri na-achị izo. Kedu ihe bụ oke mmiri a na-achị izo? Iwe Chineke agbadatago, mana mba ụwa dị iche iche anyị na-afụ the signs everywhere. Mana nke ndị Igbo bụ na Chineke ekwuo na ya anụrụgo ndị Igbo, and because na ya anụrụgo ndị Igbo, na ndị Igbo enweghịzi time inwe choice, ihe a na-akpọ ka m chuzuru ọ ka m were nke nchọ. Ihe ndị Igbo nọzi n'akụkụ ya na-abụ na ọ bụ iwu nke Chineke, na ọ bụ iwu inwezi onweghị. Ndị Igbo enwezi onwe ha. So and kedu ife Chineke na-ekwu na nkọwa na ndị Igbo enwezi onwe ha bụ na ya abatago n'ezinụlọ dị iche iche wee na-akpọ ndị nne, na-akpọ ndị nna. Ihe nchọ ka ndị ezinụlọ dị iche iche mee, ndị nne karịsịa n'ebe ndị nne nọ, maka ndị nne na-ekpokọta. Cheta di gị, cheta ụmụ gị, chịkọta ezinụlọ gị ka unu banye n'ife a na-akpọ oge nke Chukwu, maka Chineke na-ekwu okwu n'ime oge a, and ọ na-agwa onye ọbụla okwu n'ụdị iche iche. Ọkwa na ọbụla ịchịkọta di gị na ụmụ gị, unu dakpute n'ime ụlọ dịka ezinụlọ nke Chineke, onye nwe anyị wee gwa n'ụlọ okwu, Chukwu wee kwuo n'ife bụ mind ya, maka na Chineke nwee mind. Oge anyị nọkịta abụ ọzọ oge nke kedu ife Chukwu ga-emere m. Ihe anyị nọkịta bụ kedu ife anyị ga-emerụ Chukwu ka obi wee dajụọ ya, maka na ife otiti dị iche iche na-eti n'ala Igbo, na nke ka nakwa eti ka na-abịa abịa. Mana the only way anyị ga-esi wee nwee nzọpụta bụ ezinụlọ echekọta onwe ha. Nne na nna na di enwe reconciliation weta ụmụ ha, ebidogoro wịọba Chukwu mgbaghara from family level anyị wee bazie to state and the other place. So onwe obele ozi a ka m sị ka m gbasa. Then nke ọzọ dịkwazi nwanne gbasalụ obodo ịbịa together wee bụrụ ofu, wee yọọ Chukwu maka nzọpụta, wee yọọ Chukwu maka inye aka. So anyị na-ayọ ka onye ọbụla bụ onye Igbo ka unu pụta n'igwe ka anyị wee nwee ike wee gbakọta ọnụ wee yọọ Chukwu ka ọ wee gbaala anyị ụzọ ọbụla anyị si mejọ. And ọbụla anyị yọta Chineke irie, ọ pụtala anyị ọgụ. Onye nwe anyị agwago anyị already na ya dị ready for us. O kpuego ọtụtụ mkpughe ya na-eche anyị na ọkwa ebe anyị rapụrụ ya ka ya nọ, na anyị dị ready, anyị abịakpụkwazie ya nyanwa apụta. So anyị adịgo ready. Onye ọbụla ekwelugo, biko soro ka ikwenye ka Chineke wee gbadata, maka ike agwụgo na anyị. Ike ọgwụbere unu ndị Igbo, ike ọgwụbeghị unu. Ọ bụ na ike agwụbeghị ya ka na-egbu oge, mana ebelive na ike agwụgo anyị. Ị na-anya ife na-eme n'akụkụ, ị need ọzọ ka agwana gị na anyị ga-ebido ụzọ wee chọba ewu ojii before chi wee jie. So ụmụnna m, asị nke ekene dịrị unu niile, a wee na-ayọkwa onye ọbụla ka unu pụta n'igwe ka enye aka ka anyị wee gbakọ n'Enugu a dịka ekwuru a ga-enwe mgbakọ, ka anyị bịa ka anyị belu Chukwu akwa wee yọọ ọnya ka o wee meela anyị ebere. Ụmụnne m, rapụkenenụ ịzọ isi, rapụkenenụ onye na-ekwukarị ibe ya, rapụkenenụ agụrụ m akwụkwọ, ama m ede edemede karịa onye ọzọ, rapụkenenụ na ọmụ sọsọ ga-anọ n'isi ka ihe a na-eme wee gaa ọfụma. Onye ọbụla wetuo onwe ya n'ala, anyị butuo onwe anyị wee yọọ Chineke, onye nwe anyị wee nye ntụziaka otu a ga-esi wee nweta nnwere onwe. So otu a ka anyị si ka anyị wee gbasa ozi a. Bikonu ndị nne chịkọta ezinụlọ unu, ndị nna chịkọta na ezinụlọ, chịkọta na ụmụ unu, kpọkọta na ụmụ okorobịa unu na ụmụ agbọghọ unu inside, ka enwe ihe a na-akpọ reconciliation, family first. Anyị wee babazie atọ ụmụnna na ndị obodo and na ndị ọchịchị na ndị ọzọ. Nke a bụ ozi dị mkpa nche ka nzie. So that Solemn Assembly a na-akwado ga-abụ na 29th of November. A sị nke udo dịrị unu ebe ọbụla onye nọ. Bikonu Chineke gozie unu. Ife onye na-eme dị mma ya gazieli ya, onye nwee nke ọ na-eme dị njọ ya raa. Ndị Igbo wee sị
na onye asị ya jide ka o ji ịma na ife ọ na-eme dị mma, onye asị ya raa ka o ji ịma na ife ọ na-eme dị njọ. Ndị Igbo nwe nke iji dị njọ raa, mana onwe nke ị na-eme dị mma jide ka iji. Chineke gọzie unu n'aha Jizọs, amen.